Igbo ekene m unu. Kene nwoke ekene nwaanyị nke eji nyazie. N'afọ ka mmemme mbata akwa ọkọ si wee na-aga. Because ihe mmemme karị. Ihe ga-spend, ife iri ife anwụ maka mmemme maka mbata akwa ọkụkọ. Igbo bụ Igbo. Ọ dịrị izu. Akwa ọkọ nwere mmadụ. Kasị na ihe nwere mmadụ ka ihe nwere ego. Maka akwa ọkọ nwezu ya nwere ego ma nwere mmadụ. N'afọ ga-eshi wee gbawụta akwa ọkọ ka o mee welcome na mbata. Before me egwu gbasara vidio a, na-enego vidio a, na-ese vidio. Biko gị na-ene vidio a na-eshare this video. Ekene m. Ọ na-echo ị na-akwa ị na-akwa ọ na-echo Yes, I'm alive. Man, ke celebrity native doctor. Nze akwa ọkọ na-etu aka n'ọba. I'm alive. Onye nwekwa efe bịa around. O solo anyị nwere aṅụrị. Onye nwere efe bịa around. O solo anyị nwere aṅụrị. But celebrate with us na Triple P Hotel and Suites tomorrow. We are live tomorrow na Triple P Hotel and Suites tomorrow. Maka ndị fe na-eme na-atọ ụtọ. It is not a small matter. Ọ bụla obere ife. Ịghọtago? Obi aṅụrị ka a na-enwe. Obi aṅụrị ka a na-enwe. Ọ na-alụ. Na ife abịa ka ọ dị mma. Ọ na-alụ. Ọ na-alụ. Ọ na-alụ. Ihe anyị nọkịta bụ na nke celebrity native doctor Nze akwa ọkọ na-etu aka n'ọba. Ịghọtago? So na ife abịala bụ ka ọ dị mma. Mbọsị ọ ga-emezi fans ya, general friends and general public official invitation for the celebration. You get? Ọ ga-eme friends and well wishers official invitation. Official invitation for the grand celebration.
Official celebration, guys. For official celebration, now ya in a good year. Eyatago. All called them Makenema. The former Natuto. And celebrity native doctor. Nze Akwa oko tiwara na neoba. Yes, inwe efe biakwata o bu na inwe efe. Tomorrow celebrate with us. I know live na Triple P Hotel and Suites. I know live tomorrow na Triple P Hotel and Suites. It is 18 of joy. It is 18 of joy. All for biangole. Eyatago. Yes. All for biangole. It is 18 of joy. Yeah, you know, I may avoid the scenes in the okay, bomu tudani run kanja wete bukan. Apta go meba kita anu wanda sial muzo. Mo nuku. Apon de sege no deba. Control o moto. Wait, no more tag. I will buy me ya. Buy me ya. Opa do you need that? Hi, Chineke na. Si Akwa. Manugo, mamoche. Mamoche, mamoche. Akwa bomu kuna baba mpa boja. Kuna kele so betu makanisi. I'm live. Bigger. So go them light, Hey! Hey! Volume that's the big go. Okay, for go. Makachumu na oye mi fe kaiko. Makemalo no na live video kamera. Control ife na nabia. Control ife na nabia. E dem na live video. Tell me na akore bi. Mari yi eje mu yo kusis. Nonsense wala. Makasinsi njigwa ko pade ne malo ne ya pade a. I'm not like you.
eze mmadụ nwere nke ka ebe ọ dị anyị nwere gbara ise ekwuo na 300 million mana ọta ịsa o ji ebuchi maka na onye si ebi agarata ndị niile a na-achị anyị ọdụ ha bịa na-achị agaghị ekpere anyị kpere anụgo ekpere nwe ya na nwụrụ anyị mere ekpere anụ ekpere ya na-ekwu ọ bụ ma ọ bụ anyị na-ebi ofe dị ya ndị ya maka ntile nwoke nwere ugo enwe m agụrụ nne na nwanne m nwoke bụ Akwa kọsịwara aka ịbata taa so ọ nnukwu ife ka ọ bụ bụrụ privilege ịfụ ya ọ ịbara mma a na very grateful
Hey, this boy. Ọ dịgo otu ọya adị ife m kwuru bụ onye nwe efe ya bịa soro anyị nwere aṅụrị na Triple P Hotel and Suites echi niile eji etebe egwu a na-atụrụ nwoke obi aṅụrị edo joy edo ọbụla nchọ ntị adịkwa onye nwere efe ya bịa soro anyị nwere aṅụrị na Triple P Hotel and Suites echi niile ka anyị wee chelu grand celebration ntị adịkwa nwanne m ododo ebigi sumodokwo na ofu onye ada anụ ụda egbe sumodokwo ofu onye ada anụ ụda egbe n'obi aṅụrị ọ ka ọ dị mma ka ị na-eme n'isi nwoke n'isi nwanyị ka ọ dị mma ọ joy it's a thing of joy. It's a thing of joy. It's a thing of joy. Before you are done, oh yeah. It's a thing of the joy. I didn't mean. Papa
Ojo. No, you're followers. My brother, good. My brother, good. Jack, I can akwado for grand celebration. Go.
Hola.